We are in front of Odumeje's house. I know here all kind of women double nine. I know now. Today's date is 24th of February 2026. Original. Makande AI. Oh, really? I know say this fact eventually now for hand they go they catch on like police. Because all this open nonsense, so that people like you are not ready to fight. You are not ready to fight. You are not ready to confront men. You are just buying innocent people. Those women. All those of you that are asking how many of people are being arrested are regular. Politician go come collect amnesty for your how many years? Ijele wa mama. Oh, we am chore joge. Kedu ihe foro n'ihe na-eme tata? Kedu otu obi dị gị? Nwanne ke otu obi ga-adị ma ebe ndị mmiri na-eri ndị iro m ka isi m mee. Ma ụwa m ụwa ha ma bute ha ụzọ. Ọsịa ama m ndị kapịnta ka na-ekwu na Nigeria. Watch all of them. Ụwa m kapịnta. Bute ụzọ. Kapịnta. Gentle. Kapịnta. Carpenter. Okay, mechanic. One by one. Yes. I know here all kind of women double nine. I know now. No, they won't have. Yes, I know. Today's date is 24th of February 2026. Original. Makande AI. Oh, really? 24th of February 2026. We are in front of Odumeje's house. Because of Yes. I know say this fact eventually now for hand they go they catch on like police. Because all this open nonsense, so that people like you are not ready to fight. You are not ready to fight. You are not ready to confront men. You are just buying innocent people. Those women. Soft targets. Surrender for waiting. We don't even need your surrender anymore. Yes. That's the truth. My promise is that everybody will be recycled. Oh yes. Recycling. For those of you that are asking, how many how many of people are being arrested are regular. Politician go come collect amnesty for your your less you bring your not just surrendering, you surrender your weapon. You will give us the names of all the people you've been working for. The general. How many years? Ijele wa mama. Oh, we am chore joge. Kedu ihe foro n'ihe na-eme tata? Kedu otu obi dị gị? Nwanne ke otu obi ga-adị ma ebe ndị mmiri na-eri ndị iro m ka isi m mee. Ma ụwa m ụwa ha ma bute ha ụzọ. Ọsịa ama m ndị kapịnta ka na-ekwu na Nigeria. Watch all of them. Ụwa m kapịnta. Bute ụzọ. Kapịnta. Gentle. Kapịnta. Carpenter. Okay, mechanic. One by one. Anjanile one by one. Yes. Ijele wa mama, king of the girls. Criminals. No be on our useless they take. No be on our useless money be this thing. Ndoshi. No be on our money. See paper where then they go they print. They use and they exchange people naira.
They say Biafra they call when he come say he go worth millions. Criminals, Ndoshi. See them here. Criminals, all of them. Bingo. Oshiebugunu. Nenundegunu. Odumeje. See them. Crooks. And I don't see them. Ndoshiegu. We don't capture on Odumeje will be on army headquarters. Still come capture on our central bank. Waiting rebel. Online Republic, Udodio country. Umuoshi. Nke bụkwa eziokwu bụ na ya amadịrị na Odumeje gbara ọsọ na village fa. Hey, nya bụ ife abụlọkwa obere ife ndị mmadụ nọzi na comment wee na-ajụ Odumeje na onye ụlọ ya na-agba ọkụ na ọ na-achụ oke na afụnụghị n'ihu akwụkwọ ka ọ pụtara wee kwuo maka ife na-eme na village fa ebe ụfọdụ sịrị ya pawa niile anụnwa ọ na-agụsịla ya o nwere n'ihu akwụkwọ ma bido cheka ma nke ọ si dị na friji na-emetụbeghị aka. Hey, na so na pawa niile anụnwa dị o wee hapịa wee ghara iji wee zọta ụnụ ya na village nke bụ na-eji ụlọ ya wee melụzie ọkpọkọrọ ebe ụmụazị na-emezi ife egwuregwu. Hey, ebe ọ ya abụ alụsịzi ogbunigwe eje test ya ọ bụrụ n'ụlọ Odumeje ebe a na-enyi ndị egwuregwu na-enwekwa ụdịka ife afụghọ n'ụlọ anụnwa n'ọkwa alụ ka ejizikwa ụlọ Odumeje na village wee na-atọ. Hey, ọ na-abụ n'ife a merụ na Odumeje aha ana nekwa ka be ya dịka ebe ndị amosu ji eme nzukọ. So na Odumeje mana be ya ede etu a ọ pụtaghị n'ihu akwụkwọ si na be nekwa ife na-eme n'obodo mo nekwa ka obodo ntị wee dị na okwu nuhie for one day na o ji nuhie ekpere wee kpepụta ife na-eme n'obodo ya. Ọkwobe Odumeje dị ife anụnwa n'ọsọ ifite ụkwa ka a sịkwa na Odumeje na-agbari ọsọ sinsi na ọ na-anụbekwa village fa n'ọkwa Ọnịcha ka ọ na-ejedebe ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na si atakwa na Odumeje ụta na ọ na-akwọrụ ndị bụ egbe na ndị bụ Baịbụl. Hey, na ya ejikwa egbe wee gbarie ya itinye na Baịbụl ya na ọ ya abụ ya kpatara o ji wee were nnọọ nwayọ na rierufa na village jezie Ọnịcha wee jee gwunye ka igwe ilo ebe ụfọdụ sịkwa na Odumeje na ọkpalụ nkụ ahụ otiri ngwere bịara ya ọrụ na ebe ọ na-asọpọtụ ife ọjọọ na ọka mma ka nya bụ ife ọjọọ si wee bido na bie wee na-emekwa. Hey, na ọ bụ na ọbe ndị ọzọ ka ọ na-eme kịta anụnwa na o ya ekweta na ntu anụnwa ọ na-ahamụ ya n'iti na bie na village ka ọ fụkwanụ na ọ na-eme ebe ụfọdụ na-atị Odumeje so na ọ bụrụ na Ijele na ndị ọrụ agha ejeghị ebe anụnwa na ntu akabe ya eti wee tana na oyi ekwudirisi gbatalụ ndị obodo fọtụ enyemaka. Hey, na ọ bụrụ na Ijele ewepụtaghị ife a n'ihu akwụkwọ na ndị mmadụ agha amadụrị ụdịka alụ na-eme n'ọsọ ifite ụkwa ụnụ anụnwa ụnụ na-afụ kịta egbuwalụ ha afọ ya a sịkwa n'ebe nne na nna Odumeje bi. Hey, na-egbuwagokwa ya ụzọ na-abụ